big na-adị emela onye bụ onye ụlọ big nwanne m ọrọzi onye ụlọ maleta isi eje ọrọzi onye ụlọ maliru n'azụ nwanne m onye nọ mmadụ nso na n'isi ezie onye bụ onye ụlọ nọ nọzi mmadụ nso onye gbagbo so n'ọma gbanarị ịnyịnya ya ogbo ka mụ na-egbo n'ụwa nwanne m na na-eliro mmadụ n'ime ogbuye na ndị bụ ndị obodo malụ ndị mbịambịa mana mbịambịa dị abụ eze n'obodo onye ọzọ na nsịkọ na-eche eze n'ọbụ n'obele mmiri na nsịkọ jezi ọma mbala na mmiri ebulu ahịa okwo ka mụ na-ekwu n'ụwa na na-emerụla onye bụ onye ụlọ big adị emela onye bụ onye ụlọ big ọkwa na okebi n'ụlọ ọkwala okebi n'ọfịa na azụ dị na ngịga dị n'ime ụlọ nwanne m ya mere okebi n'ọfịa ji wepụtazianụ wee jega ataba azụ dị n'ime ụlọ nwanne m ọkwa chọ promota kwuru okwu n'elu ụwa kwesị n'ụtọ nwanna dị n'ọbụzi ọnwụ nnadị egwuru onye n'isi ga-acha ya ụghọ ọnụ na-egwu onye n'isi ga-acha ya ụghọ Olisado onye nwegwo na nọ na mmọnwụ adị emela onye bụ onye ụlọ ebigi onye ụlọ na igbo ebigi onye ụlọ ebigi onye ụlọ bụ nwanne onye ụlọ bụ eze oyige onye ụlọ mala etisi eke onye ụlọ malụ mgbe na na onye ụlọ bụ eze oyige onye ụlọ bụ nwanne onye ụlọ bụ onye obodo adị emela onye ụlọ ebigi agbọbịa ọbụna ibute ike ịnata obodo imebe big mana ịnalụ n'ije ga-awụsa arụnụ bike menala onye nọ n'ụlọ ebig maka onye nọ n'ụlọ nọrọ onye jeleje na ojebele onye ụlọ aka nnikwa akekpa kwa aka nni n'ugwu bụ nkwanyelu n'enu ya ka nwaanyị jizi amụta nwoke mana nwoke kpọrọ nwaanyị na-akpụ nwaanyị dị ime Olisado onye nwe ego na-ebecha adị emela onye bụ onye ụlọ ebig nwanne m ewele ọrọzi onye ụlọ ọmala eto sade ọrọzi onye ụlọ ọmala ife ọ ga-akọwa ọrọzi onye ụlọ ọmala ebe ị na-edebe isi n'ụwa enenekwa n'onye ụlọ anya na na-elere ọkụkụ ugwu jili n'ụlọ maka ilezie nyaho n'onye ụlọ ga-abịa gị ogwu ya gbafọ ibido kwabazienu nga na malụ adị emejọrọ n'onye ụlọ gị malụ n'otutu ọkpa na ọ na-eturu ọkpa nne na ajeleka okwekwe Olisado onye nwe ego maka na ogbule efi enyere ụmụnna ya anụnụ ọ bụ onye ga-akpọ ya okwefi n'enu na na-esi n'ụlọ wee malụ mma wepụbazie niile n'ọbụ ife m na-ekwu onye tila akụgbo okporo ichele nwanne m ineru anya nwanne na-afịa dị n'okwute onye nyụrụ nsị n'ụzọ wee bụ sasọ n'elu ya ndị merụ n'ezie n'ọdịzi bụa a sịkwa ma a na-agwọ nsị odo anya jetinye n'ose maka na ọ bụ n'anya ka gete inuo ka mụ na-atụ n'egwu maka na ịtụsi enu ọgbanwe ofeke ya lee n'anya n'ofe ka marọ mgbe lela n'obodo nwanne m ofe ka marọzi mgbe kezili nke ụkwa ọsọma ị ga-amalụkwa ife ahụ ịma na ụfọdụ bụ azịza jebe n'ilo luzie wee were azịza wee zaba mana ịlụzie bie na bie n'olulu afịfịa onye nwelu ntọbịa ga n'olu mgbọlọ maka onye gbabalụ ubi ọsọ n'olulu afịfịa ọ bụzi n'ibe mmadụ ka ị ga-eji merụ ụlọ ya bụ na a na-esi n'ụlọ wee malụ mma wee pụba n'ilo ka mụ na-ekwu maka ụfọdụ jelụzazi ọka mma n'ilo mana ịnalụ ebe fafa asala onye njọ ịma na ịzazi onye njọ n'ime ụlọ nwanne m mbọsị onwe ihe oke ga-amalife lụrụ mana onye jebeli ijolu ụlọ nwanne m onye nata obodo ofufe ndị ọgbụ ya na-eme ya
ya bụ na na-elere ọkụkụ ukwu jele n'ụlọ maka ilesi anya ụlọ n'ụlọ ga-abịa gị ụgwọ ya na na-eliro mmadụ n'ime ogbuye na ndị bụ ndị obodo malụ ndị mbịambịa na siko na-echeze n'ọbụ n'obere mmiri siko jezie river Niger nọ ga-anwụ onye ụlọ na igwe ebe ike onye ụlọ ebe igi a na-eli onye obodo eli ada emela onye ụlọ ebi onye ụlọ bụ nwanne onye ụlọ bụ nwoke onye ụlọ bụ eze oyi gị ada emela onye ụlọ ebi onye ụlọ na-enye oyiru n'ọmali mfe na-agụ onye ụlọ bụ eze oyi gị ada emela onye ụlọ ebi onye rika nne ọnọdụ na-abịa ebigi n'ọbụ na akpa ada emela onye ụlọ ebigi onye ụlọ mmalụ ntisi kwado onye ọcha nne n'ụwa nwanne m ọrụ obodo wee tụbalifa ga-eme ozu nwa onye ọcha ọyọyọ ụfọdụ tụrụ alụ si ka ebuli ejebe n'ọfịa ụfọdụ si ka ebuli ejebe n'agụ ebe ụfọdụ si n'ọbụ n'ime mmiri ka ga-eje ụfọdụ si ka ebuli ozu ya n'izie naanị ọ wee bụrụ na mmadụ nwụrụ ọnwụ n'ọkwa naanị ka egeni ya maka na ozu aja agbanarị anyị o wee bụrụ okwu bụrụ inu ya bụ na aja emela onye ụlọ ebi maka ije nujana ị ga-anata ụlọ ọyọyọ egwu Olisado onye nwe egwu n'ọbụ ninu inu bụ mmanụ ndị Igbo ji eli okwu kemalụ ọgwụ onye iberibe bụ leba neti nna ya ife o wee jụbazi ife selọgụ na mgba mana nwa malive bateba na-abalụ nne ya mba o were obili tiwazienu mmadụ isi ije n'ụwa n'ọgwụ okwu ka mụ na-ekunu onye gesi egwu ma o were akọ n'uche bili onye ụlọ na igwe ebe igi a na-emela onye ụlọ ebe igi onye ụlọ mala episi kwado ada emela onye ụlọ ebe igi onye rika nne ọnọlụ na-abịa ebe igi na akpa ada emela onye ụlọ ebe igi onye ụlọ amaghị etu isi eje onye ụlọ n'ọmala efe na lo ugwu bụ nkwanyelu ya ka nwaanyị ji amụta nwoke nụ mana nwoke kpọrọ nwaanyị na mpe nwata nwaanyị adịzie n'ime n'elu okwokwu Olisado aja emela onye ụlọ ebe igi onye ụlọ bụ nwanne onye ụlọ bụ ezi oyi gị onye ụlọ mala ebe isi eje onye ụlọ mala ebe na akwana onye ụlọ kpọ kaseti ọkpọsịa teepu ọkpọsi ikpi oyoli makpọlụ mụ ambulegede na bezi agụlaguleri maka na nwoke jegide jeruo n'ụlọ Olisado onye nwe egwu ịma na ekeneze n'ọbụ n'igwe ka njeke n'igwe ezi agụlaguleri jide ebube His Royal Majesty Udoji Peter Ikegbu na m na-egade Peter the Rock Okike nke Aguleri
Igwe Ojudo one of Eziagụlagụleri otu onegade Olisado onye nwegwu n'ebe o ife mekwa na ya Igwe Ojudo bilio Ekeneze bigwe Igwe Ojudo n'igadi o Ekeneze bigwe Ekeneze bigwe Ekenelu meze Igwe Ojudo n'igadi o Igwe Ojudo Ekeneze bigwe Ekenelu meze Igwe Ojudo n'igadi o Okikonyagụleri o Ekeneze bigwe Ekenelu meze Igwe Ojudo n'igadi o Onwe egwu na ya onye aka mụ n'ebe Ekeneze bigwe Ekenelu Igwe meze Ojudo n'igadi na o ndị loyi bịaluleti Ekeneze bigwe Ekenelu Igwe meze Ojudo n'igadi o onwe egwuru ọjị eji chụọ aja Ekeneze bigwe n'oge puo Igwe Ojudo mee n'igadi o Ekenelu meze Ekeneze bigwe Igwe Igwe Ojudo Ojudo n'igadi o Ojudo nwanne nke m Ekeneze bigwe Ekenelu meze ife mekwa na alụm Emmanuel bụ n'onye nwe anyị nọnyere anyị onye aka ọzọ mene Odogwu Nwanyagụleri Chief onye ji aka nwa ọzọ emene bịa Odogwu jelu China je ga-ebuli ike ezi nwanne Olisado onye nwegwu Ugo bụ eze nke izizi na Agụleri mbọsị mbịalụ Lagos na-epiawalụ mazụ n'iji ego wee samarụ onye ọma ifeme na yo nwanne nke m maka na a na-emerụla ọnyụ na-ebi igi oyolima kpọlume ka njega kene onye bụ aka eze Igwe na-enwero kabinet nọ na nkete na anụta akala eze na nya bụzi n'ọchịchị maka na akwụdola eze n'enu ụwa eze achịla ọchịchị wee gaba n'iru mana eze sosia yi n'enu ụwa na nya bụ ọsa Olisado onye nwegwu Nwanyagụleri n'otu ọcha Chief Ọnụọra Christopher ba aka eze Eziagụleri otu jide ebube aka eze n'ịgadele m Ọnụọra ụba nwanne nke m egwu m keneli High Chief Simeon Anụmụdụ n'ịgade dike na-agbali izu na Agụleri dike na-agbali izu na-enwe anwụle ezi nwanne Olisado onye nwegwu ịma na a na-emerụla onye ụlọ ebe ikie ife mekwa na yo nwanne nke m maka ugogbu ụzọ n'enu ụwa n'ọgachakelili Olisado onye nwegwu na mụ kere ife mekwa na ịnọbụ ife nnekwunekwu High Chief ugogbu ụzọ nke Agụleri ọ bụ dị onye ka mụ na-ekene Chief Antonio Udoje nne mmụọ n'ịgade Ademela onye bụ onye ụlọ ebe igi Olisado onye nwegwu na mụ n'ebe onye ụlọ n'ibu ebe igi onye ụlọ ebe igi a na-eli onye obodo eli Ademela onye ụlọ ebe igi onye ụlọ bụ nwanne onye ụlọ bụ nwoke onye ụlọ bụ eze oyi gị Ademela onye ụlọ ebe igi alụmụ Prince Leonard Akachukwu ụzọ n'Europe onye ọma Odogwu jelu Tel Aviv n'Israel Ogbuefi Akụdị n'Obi High Chief Akụobi n'Igade Chief Ugo na-akpọ nke izizi n'Ọkịja Odogwu nwa onye oghere egwu n'Igade okpotokpo nwa eze n'Ọnụmadolo ọzọ dị ebube n'Isalile Odogwu nwa onye Ọkịja kenelu m lọlọ
ifemena lolo misisi Ifeoma Ụzọ Ochieze nwanyị Ezinne Princess Jessica Chioma Ụzọ Adogbuefi n'Igade Ezinne Prince Powell Izuchukwu Dokpala Ogbuefi na Mokenele Kambulegede jebe na Nioba Ụmụ ọgali ọba ka mụ na-eje ka njega ke n'obutu ọkọra na South nwanne Uju Ada ka ibiye Honorable Michael Churchill Uchenna Adịeme ọkwa Chinemeze na Nioba obutu ọkọra na Western Cape South Emperor / Pioneer Corporate Friends Club International Member Obezuo Progressive Member Star Friends Club Cape Town, South Africa Member Corporate Friends Club International Worldwide Member Umuotu Heritage Association na South Africa Obuto onye nwere ego n'Igade Olisado onye nwe egwu ekene Oyoli makpolume Anyị bulegede jebi Selempitime dị na Delta State ka njega kene onye nnekwu ego na China Chief Chukwuemeka Stephen Mmadụ na Chukwu Ezeomogo Bobo na China ka mụ na-akpọ Odogwu nwonyi Selempitime Bobo jelu China jezie Vietnam jezie Hong Kong webulike we nata Ifemekwa na yezo imo Bobo BC Bombay Bobo na China okeneli mụ lolo Mrs. Chioma Mmadụ na Chukwu Onyoma Ezinne si Abacha na Bateyete Olisado onye nwegwo na mụ keneli Anye bulegede na abụmolumu Kanje kenezie nwanne nke mụ maka na nwanne onye adị abụọ ya na-adị emela onye bụ onye unu ebigi Tochukwu nweku manọ Ifemekwa na yoka mụ na gonofo Odogwu jelu Ugwede jege butike Odogwu jelu Hong Kong wee bulike Odogwu jelu Vietnam kwechiri na ngị bụ highest mugwe nwelu n'otu Ọnịcha Obotogbo nwa mụ too na mụ nchi Ifemekwa na yoka mụ na agụnegwu Tochukwu n'isi mụ kene nwanne na nwanne libeni na dị ebute ọkụ ịma na nwanne tọlụ nwanne ya ka olifọlụ ya nni ya ka eji enwe senior man n'ụlọ Chief Amobi Nweku manọ ịmala onye ọcha mbeke na Brazil Odogwu jelu Pele na Brazil bulike n'ata Umolumu na Pele ezigbo nwanne Tochukwu manọ Tona munchi nwanne teto nekene Oyoli makpolume Kaibulegede jebu munzu kingdom Noro metiti na namu Anje keneze onye bule budogwu Chifweke noke Chukwu n'Igade Ekesinu na Bangkok Odogwu jelu Ugwede jege butike Ifemekwa na yo na mochie Ezo yidupe mu bishop onye ọba na Bangkok n'Igade N'ịma na na-emerela onye unu ebigio Ekesi na nwa mmiri adakwa alele Aibulegede jebi woloye Ezeaku nọdị n'iwoloye Ifemekwa na lumedidovu onye ọcha bịala ụwa n'oji Chief Edwin Chiwetoke Edido Eza na ya yo n'iwoloye Ikwetago ka mụ na-ajụ Ọkwasị m buluziela anyị igwe nne n'ụwa Ika nne ka Edi onye ọcha bịala ụwa n'oji Olisado onye nwego mmanwụ na mụ keneli Chief Executive Officer Eva Giant Group Limited Eva Giant bụ ndị na-emebe nni Icho akpara isi jebe Neva Giant Icho tomato jebe Neva Giant Icho sardine Neva Giant nọ nwule
ya ngagudione ya lipie Eva Giant Group Limited bụ ọkasị akasị yedidovu kenezieli mụ lọlọ Mrs. Pascaline Chiwetoke gosi mbalụ edidovu aka ọmụma asarụ ọdịbeze nwanyị n'edema ezinne mụlọ ọmụmụ n'egade Pascaline nwanyị ọcha n'edema onye ụlọ na igwe bigi onye ụlọ ebi onye ụlọ bụ nwanne onye ụlọ bụ ezi ọyịgị onye ụlọ ọmalụ etu si eje onye ụlọ ọmalụ mgbe na na onye ụlọ bụ ezi ọyịgị onye ụlọ bụ nwanne onye ụlọ bụ onye obodo adị emela onye ụlọ ebi ejebe ide mmiri ka anyị banye n'ụmụ ọgali na nị ọbọzọ ka nje ga-ake n'onye jeli Dubai buli ike n'aka ọnwa na pele ọnwa jeli Dubai wee bute ike na se Brazil je gazubike onye ọma ifeme na nwanne m dị na mba ọnwa na pele dogu chifu gosi na Chibright nwa mmozie Udogwu jeli Brazil wee buli ike aka egbuchi ọnwa na Brazil bịa udeji eke ego na ndị ọba Olisado onye nwekwuo na mụ nọ na mmọnwụ ife mekwa na yoka mụ na-ekwu ọkwa isi n'elu ụwa na o nwere isi na mmadụ menu ma na mesịa na mmadụ ga-anwụ ife me na ezoghị m Ugochukwu n'ugoyi n'osi na chi wee luo ya aka ife mekwa na rabu moni Obinna nwa mmemme na bịa arabu moni na Turkey bụ onye ọcha chifu nwa wenitaku n'anya ọbabodogwu obele nwa jelu Turkey wee buli ike nata odogwu nwanyị ọba ịma na nwoke mali mma wee kpata ego una fugo n'ife na abokoji wee kalịsịa arabu moni bili mmọnwụ egwuo na mụ keneli onye ọma mmanwụ ebulegede jebe Norway na Sabọg Norway ka m na-abanye ka njeke n'okpotokpo nwa m jidi ebube chifu nke mako na mụ jide ọfọ nwa ọma na-ebi gị onye gị ọma nice guy ezi oyi onye dị mma ọrọziagụkwu nri gị si eje ọkwa ụmụ nri ji ofe Igbo n'aka ife mekwa na yo nwanne nke m maka na ejiri ọnwa nri agwụ arọ chacha ọgba bọọlụ ọma onye kere n'otu mgbe bulugbo Olisado onye nwekwu na-ekene ọma n'ezi oyi onye dị mma aibulegede na Bazi Abia steeti n'ụmụchamụ dị suochi ụmụnnochi Kelechi Kele bụ Mbaka na-achọ kalịsịa n'isi ochi bụ odogwu na ngị bụ dike na-achụ alịlị na Cyprus okpotokpo nwa monegade odogwu jelu Cyprus n'Europe jebili kalịsịa nwa na sai ife mekwa na yoka mụ na gụnyegwu Olisado onye nwegwu ekene eyo Abulegede jebe Ebonyi maka na Ebonyi steeti o na famụlụ nwa Chifu Victor Udoka Ọdachi Eze Omogo ife mekwa na yi Vicky Morris Apparel CEO Vicky Morris Apparel Limited Odogwu Empire of Stock Shirt and the Stock Gin Naki na-emebe ọkwa na yọngụ na main market ebe afọ ke na-achụ Aibụlegede jebe Udumeze
ịmalụ ọha ọfiudu meze ka njeze kenezie zoyi mụ Chief Samuel Kalu Nnamdi onye ọma na ịbụ managing director Access Bank nke dị n'otu Ọnịcha femekwa na ịka mụ na gụnegwu Olisado onye nwe egwu nọ na mmanwụ Samuel kenezieli m lọlọ lọlọ misisi Ngozi Kalu nwanyị ọma ezine mụlụ Basi Chimamanda ezine mụlụ Emeka Samuel ụmụ ọgbọ otu mba ka na-akpọ na-adị emela onye ụlọ ebe igi oyole makpọlụ m ka anyị jebe ụmụ mpama na Nioba Chifu Chidozie Nwangwunigabe ọbala tule na mụ kelele ogbotogbo nwa mmiri malugo na Nioba Olisado onye nwegwu na-ekene ka mbụla egede jebezie na Nuli ka nje kene Juelu Nneto ezora na ịga adịlị m okpotokpo nwa bụla ebu na Nudeli ọkwa na Nudeli India ke na to oke nwa Ghana Dr. Sabembela ezi nwa Chief Nze Godfrey Obi gbara Olisado onye nwegwu na-ekene onye ụlọ na igwe bigie onye ụlọ ebi onye ụlọ bụ nwanne onye ụlọ bụ ezi oyi gị onye ụlọ malụ etisi eke onye ụlọ malụ mgbe na na onye ụlọ bụ ezi oyi gị onye ụlọ bụ nwanne onye ụlọ bụ onye obodo aja emela onye ụlọ ebi